ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ Orie, a sị m na chi Orie eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Na-agbakọkwazị ndị njere nke Chukwu niile na-eri oke na tata bụ Orie. Mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi taa ka ha gbadata bịa kwudoro anyị n'ihe niile anyị ga-eme n'ụbọchị taa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. N'ụbọchị tata ejego ori nke ọfụ na tempụl, chụọ aja dị iche iche, jekwazi n'ọta kwubie okwu dị iche iche n'isi ndị enyi m niile, ndị ihe anyị na-eme na-amasị, friends of the temple, my children all over the world, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-asị na ọmaka ga-emere ụnụ, na onye chụkwara ụnụ ga-adarịrị, si na onye isi ụnụ na-awụ aja ga-eji nke ya wee chụ, na anyị ga-ejere obodo nara obodo. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome, kụwa were anyị hafụ. Onye si ihe anyị ji wee dịrị, anyị dugbo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anyị nọgbuo onye a na ndụ. Si na n'ome anọ maka ọjọọ na nwa agụ ama atanata ahịfịa. Si chi na-ewetara agụ a na ihe ọ ga-eri n'ọnụ ka o wetara anyị ihe anyị ga-eri. A sị ndị nọ mba ofesi na ha ga-eweta ihe ọma dị na mba wenata n'ụlọ, na-akụrụ ụlọ ekwu onye bara ya nọ. A sị m na adịghị ka ibe m, kana ọ dịghị ka ibe na-agụ akwa, sị na aka nkụchasị ga-akwụsị, na arụ abụ arụ mbute ike, arụ ihe ọma ibido mebe, arụ ichenjire level. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Abịakwa n'ụbọchị tata, tọpik eji wee bịa n'ụbọchị tata bụ ka anyị kọwaa the laws of nature and the laws of sowing and reaping. This is natural law, the basic laws that governs the universe. Now before I ga n'iru, ma amakwa ọkwa dị iche, ọkwa anyị na-ada amaba, before I go na topic anyị weta. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na aja a na-achị in group by donating etu ahụ aka ha onye ego a ga-eji wee gote ihe a ga-eji wee lụ ya bụ ọrụ. A ga-eji achụ aja kwa ụbọchị then ụbọchị nchịkọtazie egbuo ebunu mee saraka, kwubikwazi okwu dị iche iche n'isi ndị mmadụ. Unu chọrọ isonye, ị maa na ị ga-afọwọdụ prayer request gị, then chaatị m na WhatsApp, ka anyị gwa gị etu ihe ị ga-eme ka ị wee sonye na ya bụ aja. Ndị mmadụ ebuku ego rie already. Ka nke ofu. Nke abụọ bụ on Sundays from 8 to 2 anyị na-enwe counseling. Counseling is free. Then na ya bụ counseling, before isonye na ya, ị agwa m I book appointment, maka na achọrọ m ka mmadụ karịa nọmba m nwere ike ipe with attention to their listen to their challenges and proper solution. No rift in Anambra State. Then ka ọzọ nchọsị ịkụwa bụ, ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ mana n'eziokwu na ezi asụsụ ikpebigo na ịchọrọ ibido ịza anya bụ okwu, maọbụ n'ụka maọbụ n'ọdịnala, maọbụ na onwebụrụ nke ịma ebe akpọrọ gị, daize na ụdị ị ga-esi wee lụ, chaatị na WhatsApp ka nyere gị aka. Because n'ihe need mentorship, you need a guide, a mentor ya guide gị
kụziere the do's and the don'ts, then wee gbaziere ka ọ ga-agba bụrụ na ezumezu mmụọ gbara ọrụ agwụ gị chọrọ ka ị lụọ n'ụdị ọbụla ka ị nwee ike lụọ ya. Echefukwara na Ugochi tụrụ na tempụl na anyị na-alụ n'ụdị ọbụla na-ekwubi okwu. Echefukwara na ụzọ ihe na ụzọ olitu method ka mmadụ si enweta solution to his problem or her problem. Is either na ya problem bụ problem a ga-ekwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye nwere the authority chere mmadụ. Etu Elkana si wee kwubi okwu n'isi Hana mgbe Hana na-achọ nwa ịmụta nwa Samuel, ọ na-achọ nwa, o wee gaa n'ogige Shiloh wee ebe ịchụ aja dịka ụdị ọta enwe n'Ugochi tụrụ na tempụl, na-ebe akwa wee na-ayọ Chineke na-asị ya biko kedu mgbe ọ ga-elota ya. Mgbe ọ na-ekwu okwu ọ nọ n'ihe mgbu, onye ụkọchukwu ka na-alụsi ihe ọ na-ekwu, mana o wesịa nwaanyị kedu nke ihe nka bidozi, kedu ka isi eme, ị ṅụrụ mmanya? Wesịa mba nna m ukwu na ṅụrụ mmanya ya ṅụrụ, kama na-etu o si wee dị ya n'obi maka ọpa o si dị ya n'obi ka eji akọsara Chineke Chukwu okike nke pụrụ ime ihe niile, chi nke a nke ndị nna nna anyị hafere, chi nke mmadụ nwere ike ịkọmuniketi without enweghị onye ọbụla a ga-asị gị na ọ bụrụ na ihe ọ na-aha onye a na ihe mere ụbanza. Ọ bụrụ chi a ga na-ekwu maka, ana m ekwu maka chi nke ukwu nke ị ga-akọmuniketi direct. Onye a bụ Odinana, we communicate direct. Ọchị ahụ chi nke ahụ pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọchị a ka ana na-agwa okwu na-akọsara etu o si dị ya mmụọ Chukwu wee na-asụzi ude na-ebujezie na chanel ebe a ga na-wezi ekpere, o wee metụ Elkana onye ụkọchukwu wesịa nwaanyị wesịa na ọ bụrụ mmanya ya ṅụrụ, wesịa ngwa ka Chineke mezuoro gị ihe yọrọ. O wee bịara mmazụ tọrọzi aka nwata nwaanyị a wee tụrụ ime Hana wee mụọ nwa nwoke a bụ Samuel. Ihe na akwụkwọ ndị ụka ọbịa enwekwa anya stori. So ihe na-achịkọwalụ gị na o nwere mkpa mmadụ nwere ihe n'idiri bụ onye nchụaja, onye nwere ya bụ ikikere ikwubi okwu ma gozie ndị mmadụ ka bụ ofu. Ikikere a ka ọ ga-eji kwubi okwu na ọlta ọbịa, mana o nwere ndị bụ na mkpa ha nwere bụ na a ga-alụrịrị ọrụ chụọ aja maka na ofu Chukwu nke okike a pụrụ ime ihe niile na-analụkwa aja. Echefukwa na aja onye a chọrọ ịchụ aja Abraham na onwe ya firu ka e chụọ aja wee kene Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ihe Abraham mere bụ duto na ofiru na chi nke ukwu a merie ihe karịsịa, o wee filu ka e were nwa ya nwoke wee je chụọ aja tenke na o were chụọ aja Chukwu okike anabata ya. Chukwu okike wee sị mba, thou shall not kill, count or even to mesmerizing your fellow human being. Then o wee sị ya nwa ya nwoke anwa o kechiri aka na ụkwụ ka o were chụọ Chukwu aja, ya alụzuo ya ekwukwana ka ihe ọbụla mee ya ma ọkụ ọbụla kọọ ya, ya na ya na-akụga na ọ ga-afụ ebu ka o were chụọ dị aja. So Chukwu okike nke pụrụ ime ihe niile nabatara aja ihe mmee. Let nobody deceive you na ofu onye nwụrụ n'elu obe, na onwe onye nwụrụ n'Europe agbọdọ n'elu obe maka ihe na ọchụọ na aja niile na nwa ozi aja dị necessary. Onye na-asị ndị mmadụ na ọ bụrụ eziokwu
ndị ahụ na-agwa gị na aja niile ọ chụrụ aja na ọ chụrụ aja karịsịrị aja niile kedu ihe kpatara o ji abụ ha bịakwa ha sị na ha na-achụ aja masị aja ọ bụrụ aja so ọnya ka m na-ekwu maka ya so na ihe ị kwesịrị ịma gbasara ya bụ aja so enwere nsogbu mmadụ ga-enwe ọ bụrụ nsogbu a ga-eji kwubi okwu nwere nsogbu mmadụ ga-enwe eleghị anya na mmadụ ọbụla nwere nsogbu with entities of powers nọ na ngwurube nna ya ma ọ bụ na o mebiri ihe ọdịnala then ihe onye na-eto ha niile bụ na a ga-emerịrị alignment a ga-enwerịrị reconciliation ka e wee nwee harmony na ezinụlọ dị etu a ka chidimma wee dị so maka ụdị ndị dị etu a then ị marụ na na-enidi na a ga-achụrịrị aja na a ga-arụrịrị ọrụ mmụọ nke dị beyond ikwubi okwu ịghọtara ya ka ihe kwesịrị ịma echefukwana na o nwere ndị nwere problem na o nwere ndị nwere problem na o nwere ndị nwere problem sorry for that distraction so on dị na-eche m na ụlọ na m emesi vidio bifo mbido ọrụ so now ihe m na-achịkọwa bụ na weregoro ihe ịma wee marị gị atụ maka ndị ma nkụzi mana na-eji ihe mmadụ ma atụ marụ wee marị atụ ihe ọ maghị o nwere ndị mgbe Jizọs ndị ụka ọbịa according to that allegorical story in the Bible o nwere ndị ọ bụ na okwubiri okwu n'isi ha dị mma ndị nsogbu ha bụ ikwubi okwu ka enidiri nwee ndị nsogbu ha bụ na a ga-arụrịrị ọrụ ka mmadụ ga-atụ a gwara ya na kwuru na o nwere onye gburu isi ọfụ o wee were asụ mmiri wee mee gwọọ onye kwụkọta ya na aja ị chọrọ ka a gwa gị na otu ilu nsu tinye edo tinye ihe ndị ọzọ ebe akwụkwọ ndị ụka ọbịa gwara so na ọ bụrụ na edebe ihe niile o mere na o nwere akwụkwọ ọbụla dị n'elu ụwa ga-akọnten ọrịa ịghọtara ya so meaning na o nwere some certain things skipụrụ now mana ihe chọrọ ịkụwara gị na iwetagoro ọsụ mmiri na iweta aja bụ ọrụ maka na anyị wụ dibịa nwere ọrụ ọrụ na anyị ga-arụ ụfọdụ need a speech on it o nwere ọrụ ụfọdụ ị ga-awe lụba need iweta aja kwubi okwu wee tinye ya bụ ọrụ ịghọtara ya ngwa nke ya wụọ niile n'ihi agwọkọ aja na ihe ọbụla ịgwọkọ ịghọtara ya ọnya ka iji bụrụ dibịa so the man a na-ekwu maka ya wụ a physician so o wee lụọ ya bụ ọrụ ewesị tee onye anwa si ya nwa ya jesitapụzi anya efere ụzọ ihe onye dị mba ọbụla ya o wetara ọsụ mmiri weta aja adịa mmiri onye a wee nwere onwe so nke a bụrụ akọmandio ọ bụrụ na kesi ile ka a na-eme akọmandio nke a bụ ofu ọzọ m chọkwara ịmara gị atụwo ebe ọ sị na enwere na onye enwere unclean spirit n'ime that is some beings from the negative energy o wesị onye ka ụnụ bụ ha wesị ya na ha bụ igwe o wesị ya ngwa na onye ụnụ ji dị ezinụlọ be nna ya mkpa ngwa ụnụ hapịa ka ụnụ banye n'ime igwe ezi akwụkwọ ndị ụka ọbịa wesị ha wee banye n'ime igwe ezi igwe ezi ahụ niile wee nuruzie wee banye na mmiri mmiri wee gbagbuo ha by so doing those ezi they will become a food ihe aja na mmiri ịghọtara ya ụmụ ndị nọ na mmiri wee were gbara Krismas then onye nwa evil spirit nọ n'ime wee nwere onwe onye ka anyị n'ọdịnala anyị na-akpọ Igbo o nwere ụchụ ga-adị n'ebe mmadụ nọ ịma niile idiri iji an animal wee cast ya the burden or the guilt dị n'ebe onye a nọ upon the animal wee gbaa ya onwe o nwere nke wụ na the animal na a ga-use dependere na onye na-alụ ya bụ ọrụ o nwere nke a ga-eyuzu ọkụ enwe nke nwere ike iyuzu pidgin enwe nke nwere ike iyuzu atụrụ and so on ịghọtara ya
ngwa nke nkwa ike use kwurie mgbe pịachasị mmadụ ahụ ịghọtara ya. So o dipendịrị ọlụ a na-alụ, mana ihe nche kụwa ịfụ the instances insitere gị gosiri gị na na-alụ ụlọ alụ ọnya bata na n'Ugochi tụrụ na temple na gbasịa afọ gị nke a ga-ebuji okwu ọnụ kwubie nke a ga-alụ alụọ ịghọtara ya. So ị bụrụ onye nwere kọlụ chat ya maka na ọ na-ewute m mfụ ụtụtụ ime na-akụ ọta then ịsịkwa na anyị nwere kọlụ on your own ka ị just bido na-emekasị ofu ihe maka na imeweta inwere ike agba ụchụ and follow who no road, follow onye na-alụgoro ọlụ a nwara ọlụ a mụta ọlụ ọfụma, maka ije foro solo onye na-emekasị onye ga-asị na adị agba ọsọ agwụ ma ọ na mentorship is not allowed ma ọ na ọdụ necessary isi ejekwa na-emekasị maka na onye isi adịghị edu onye isi ghọtara ya. In whatever profession you are now, you can only be great in that profession when you are an expert. I mean, in every profession there quacks, yes, man, try to learn everything, learn very well so that your success rate can be very high. You know that? So this show quite about natural laws in creation and the laws of sowing and reaping. There are some natural laws. Why you are having challenges today is because you don't understand how things work in the entire creation. Nke mbụ ya dogoro gị anya na earth life is a continuous one. Earth life, abroad, this your present earth life. Your existence in creation does not start from when you are born and when you pass on. You know that? Yes, it's beyond that. Onye bata ụfọdụ nwere ike na-asị kedu ihe batalụ na onye example onye afọ Samuel, sorry, I want to amat. We can say no, Samuel is a good man, but everything about Samuel, akụkọ ya dị nnọọ ka akụkọ Jabez. Pains, n'ọlụ ọ na-alụ. He was a good man, and an incident happened in a place of work. Onye mere the thing, ọ bụrụ onye committed any crime, mana onye maka achụ n'ọlụ. Ọnụ nwaanyị anụọ nwunye ya mụtara nwa, mgbe nwunye ya ji wee mụta nwa amụọ nwa nwụọ ma a na-amụ with operation ma ọ bụ na o ji zụọ ahịa ibi ya pụta ngwa ahịa daa ahịa ndị ọzọ dị mma nke unu nke kụwara akụwa ma ọ na afịa gbawara ọkụ na shop n'ime afịa ọ bụrụ shop ya o receive the greatest casualty. O nwere ike ọ bụrụ na nke no that day akwụ agbara o that day ka o mere offload ngwa ahịa niile ka ngwa ahịa bata o wee mee offload o si o mee one container offload mechaa plus ego ndị mmadụ o bitere ihe niile na is alright. Mana ụfọdụ ndị ọzọ nwere ike bọsị nwa ọkụ nwa gbara ọ bụrụ na kanta ha shop ha dị almost empty, so ọkụ gbachakwa ewerukwa ego ngwa ahịa bidokwa ọzọ. Mana onye nke ya batara mbọsị gbara ọkụ ụbọchị ahịa niile bata 1 naira ojiro a na-akpọ ya uke. Onwe onye nke ya ọpụta a na-ekwu na nna ya nwụrụ ofu ihe emekwa na village o si na nke agbata ndị mmadụ a na-eti gị na-emelụ kedu ihe bụ ọrịsa m ji atụ ụdị afụfụ a that man was a good man. Emegide nwa na-ebezi akwa na ọkazi mma na ya nwụrụ. Yes, ama gị nwa nọkwa nọ ndụ mana ị na-enwe ụdị experience ya ebe a n'ukwu si gaa gị nwa si ya gaa gị nwa anụ nta si ebe a gaa ọ bụrụ problem, mana ebe bigger animal gafere no scratches gị nwa na onwe gị wu pere mpe kwesịrị ebe epiofere bruises and scratches. Nsogbu anọkọta nnọọ kesi onwere ihe has nothing to abịara ịtaba afụfụ na-atawa afụfụ n'ihe abụrụ ihe imeta
Ghọtara that is it. In the world of physical, ọ bụrụ ihe metara. So many other things a na-eme n'ụdị dị iche iche. So many other things a na-eme n'ụdị dị iche iche. So enwere ike challenges, so many things. Ị nwere ike ndị dere exam, ndị gị na ha nọ n'exam, ị na-ya gwa ha ansa, ha decha pass ya. Gị nwere onwe wuzie the juggernauts nyere ha expo esizi exam gị. Ị nwere ike ị na-edu ndị mmadụ mana nke ha na-afịa ahụ. Ị nwere ike bụrụ onye ya ịgwa ndị mmadụ okwu o mee mana nke nwunye nụrụ nwaanyị mụtara nwa ma ọ na-edodi mụtara nwa. Ị na-ajụ gịnị na-eme. Nsogbu isi na nke a na-apụta, isi na mbanye na nke isi na nke aba. Ọ bụrụ na ego eji n'aka gwụrụ ọzọ ama abata abụghị ihe emere yawa ahụ. Ọ bụrụ na afụrụ ihe emere nwunye gị ma ụmụ gị ayawa ahụ, just to make sure na your pocket remains dry. Ịmụrụ na ihe na-eme. Yes. Some of these things, one, the problem why people normally ask God why. You don't need to ask God why. Asking God why is because you don't understand how things work. The way government is a continuous one, that is how life is a continuous one. So, ihe kwesịrị ịma kpọmkwem bụ ihe kwesịrị ịma. And ihe anyị kwesịrị ịma bụ sometimes what we are experiencing in this present earth life is as a result of decision we took or what we did in the previous earth life that was carried over. However, your story can change like Jabez when you do the needful to pay up the debts and turn around the hand of the clock. So those changing the negativity that is happening in your life is very possible, but everything lies in your hands. You got that? So, whatever na onye abezie in previous earth life ya nwere ike oseto ame, and o nwere ike ọ bụrụ na in the previous earth life na onye a exhaust na the goodies dị na his store or her store in the spiritual connection center. Now, on go na the mood of reaping whatever he sow. And funny enough, we can also negativities. So when a person reincarnates to this present life, that reaping negativity will continue till the store of sowing and reaping, both sold bad things, will be empty. Now it will be now torn for the store where he sow goodies. He will start reaping goodies. So we see that Chineke adoro pasha, but this is natural laws the Almighty Father have set in motion. He doesn't have you in mind. This is natural law that governs the universe. So if you don't like what is happening in your life right now, you have to start doing good things. Again, even if there is bad things flowing back to you now as a result of what you did, maybe it might say it's somebody that is your uncle that is casting those spells. Yes, there is something that made it possible for that negativity to reach you. Yes. It's either you are not doing proper checks and proper cleanup from your own end. There must be a atom of unclean that attracts those things. Example, if you want to see the hip refuge in your compound, in your frontage,
Start dumping small refuge in your frontage. Believe in me, it's a matter of 3 to 6 months. If you are in Nigeria, your frontage will turn to refuge because people will be bringing all the garbages in front of your house because dirty attract cleanliness, attract cleanliness. You know that, yeah? Sometimes it could even be you can be suffering now because you are keeping bad company. There was a day in Kowalo, the laws of standing where you are not supposed to stand. Example, if you want to pluck on a ripe mango and there is this unripe mango beside that ripe one, there is every possibility that when you are trying to unplug that ripe mango, the unripe one will fall. You got that there? That is casualties. So sometimes what you are passing through might not be ihe gị nwa metara n'onwe gị. It can be what you attracted to yourself. Yes, it's either there were so many ways mmadụ ji enweta eketa oke n'ihe negative things. It's either you did it yourself or you advise somebody to do or you keeping bad friends, then out of radiation that each individual radiates, it affects you. So you know the type of friends you are keeping. Example, you are not the person that impregnated a lady. Then, but maybe you gave an advice that you should go and eliminate the child, or you provide money. The consequence can be traced down to you. Not that, yeah? So the natural law that governs you is whatever you give is whatever you receive. In computer science, we call it garbage in, garbage out. Whatever you give to nature definitely is whatever you receive. But the one thing about nature is you receive it in multiple fold. I have told you why you should make sure you don't keep bad companies. You don't keep bad companies. Because when you are keeping bad company, I know some of my friends I avoided when we are in school. Their type of life they live is not exactly what the type of life I want to live. I know one of them, I really helped this one so much. That years back in Oka, although he's from studying different departments, but we stay in the same flat. What happened? I really helped him so much to the extent sometimes he's not even paying the house rent again because I will pay. I'm the one that even gave me a room from the flat. However, even when I was packing out, I think I gave out my generating set and whatever and some other things that she so much needs. But after a few years, he traveled outside the country, made so much money, and so on. But when he came back, for the fact that I know his type of person and the type of life he's living, I was like, I don't want to keep his company. Till today, he did not even say, okay, brother, take this one in monetary terms. I remember what he did for me during those time in school. But did I care? I don't care. But why I avoided him is that I don't want to be a partaker or be caught in a crossfire of whatever lifestyle he chooses to live. So, but what I'm saying in the sense that know the type of people you keep as friends. Because whatever goes around comes around. That is one thing. Some people will say, but good negative things keep coming. Again, you will know in nature. Know that whatever you sow is what you reap. Galatians 6:7. Whatever you sow
you reap. If you don't reap in this, you reap it in this present earth life, you reap it in next present in next earth life. So intentionally, don't intentionally wish or desire to hurt a fellow human being intentionally. But if it happens by mistake, maybe you are not even aware, the natural laws will make sure that you did not suffer for what you don't know. But when such an act is intentional, that is when you can put yourself into mess. And don't forget that when you sow, you put a corn on the soil and they nurse the corn. They seed, not corn seed, water it and everything. After the nursing process and stage, time for to bear fruit, seeds. You will notice that the corn will give you more than what you gave out. That is nature for you. So if you are sowing good seed, be sure that you will reap a multiple fold of goodies. If you are sowing bad seed, be rest assured that you will receive it a multiple fold. By that time you are receiving, you can be thinking that it's your uncle that is responsible for what you are passing to, or your neighbor, or you understand. But that is not the case. The case is that you did not do the right thing. And it's what you sow that is coming back. So stop blaming the Almighty Father for challenges. But what you do is something you can do. Law of nature says, givers never lack. You can say, came to this world and be hearing, but naturally it's the law of nature. Give, never lack. So learn how to give back to nature. Be nature friendly. Be nature friendly. That is one. Two, always wear things from the view of nature. And always make sacrifices, no matter how small. Do you know that little aja sacrifice email might erase a suffering of 5, 10, 15 years? Do you know? O nwere aja ị nwere ike ịchụ onye batara na ije na akwụkwọ Leviticus ha agwaghị na e nwere aja dị iche iche. E nwere aja mbuli elu, e nwere aja mgbaghara mmehie, e nwere aja ihu ọma, e nwere aja dị iche iche. To show you that no nwere aja ị ga-abụ chụọ or adịara gị more things. Example, o nwere onye eze, a king, according to Bible story, I think it's in Hezekiah. So I think, if I'm not mistaken, he was a king in Israel, but he did something bad. A prophet was sent to him to tell him that he would die, that he had done evil, and by so doing offended the natural laws. In other words, offended the Almighty. This king, because of his type of person and humility, he went down in tears. He was so sober. He pleaded. Oyiri akwa mkpe dị na ntụ na-adagharị yọwa Chukwu okike because he mere ya ebere. Na-emejọrọ na-amaghị ama. That ọ na-eme, akwa ahụ ọ na-ebe na akwa mkpe ahụ o yiri, they are all sacrifice. Ị chọrọ ka akwụkwọ ndị ụka ọbịa rekọdụrụ ọgụ na o nwere aja ndị ọzọ chụrụ, mana echefukwara na akwụkwọ ndị ụka ọbịa na o nwere aja mgbaghara mmehie. As a king, nwere ike ozigogo ndị nchụaja si chụọrọ ya aja mgbaghara mmehie.
uti omume a họmbụrụ onwe ewesị na onye Chukwu okike gwara onye nchụaja ya jegwagwu ya na-enyechigharịrị ya, enyekwuru extra more 15 years. So I don't know what you are passing through right now, but what I can tell you is that no nwere aja ị ga na-achụ aja, maka na aja o nwere aja ị ga-achụ ịfụ na ihe a ka ebutere gị nsogbu 5, 10, 15, 20 years bụ ihe nwere ike in the spiritual realm eme ya race because of aja anyị chọrọ. O nwere arms you will give, it will cause, ọ ga-enyere gị aka wee eresie suffering nwere ike ịbịara gị in future. O nwere saraka ị ga-eme. Ihe nji emphasize the importance of saraka bụ na saraka bụ ọgọ maọbụ aja ịchụrụ ndị obi ha dị ọcha. Bụrụ mgbe ị goro moto goye enyi nwoke ma ọ goro goye enyi nwaanyị wee na-echụrụ aja, no. O nwere aja etu ata atakwa anyị achụkwa n'Ugochi na temple, and aja ọ bụla anyị ga-achụ n'Ugochi na temple ọbara. Nsi ya na vidiyo a kịta pụta onwego onye mma akpọ wee je gbada na mmiri ijebe ile ọma, ghọtara ya. O si Lagos gbadata mma akpọrọ ya wee je chụọ aja na mmiri. Aja a na-eje ịchụ ka eje godoro the water elements wee gbara wee mee saraka wee nye all the elements in the water, so ọṅụ ga-adị, and anyị gbadata ha ga-enwe aṅụrị maka na wee kenekwa Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye mere ka Eze-Ana gbadata bịa chụọ aja. Ha ga-erikwa wee ṅụ, ha ga-eri, ha richaa ha wee sị o ihe ọbụla bụ ihe Eze-Ana ji gbadata bịa chụọ aja ya gazieri ya. Mmesi nke agbụgọta m beje chụọ aja ndị enu ana. M gwasịrị ọkụkọ dị iche iche anyị ga-egbu, a ga-ajụrụ ụmụ mmụọ dị iche iche, agbụsịa ya sichaa ya ma ji ma ntamimoroko jekwasa agwa ụmụ mmụọ niile ndị a. Other elements, you can call them birds, you can call them lizard, you can call them ants, you can call them anything, but mind you that they return glory to the Almighty Father. It's sacrifice. Aja ọ saraka emesizie ya, ndị mmadụ na-abịa n'Ugochi na temple na-abịa echekwube ịbịari nri ehihie, rie nri, ṅụọ mmanya, taa anụ dị iche iche. Ọ saraka ha dịchi ha si ya gazie. Ngwa ndị ya bịakwara n'Ugochi na temple Eze-Ana na-enwekwa ụlọ nkịta etu a, ma na ha adịrị ya, maọbụ na rice ya gwụna, maọbụ na nka asị ngwa na rice ngwa na ego etu a ka nsi bụ achụ dị aja, ghọtara ya. Adị saraka and thanks to ndị mmadụ ndị na-emekwa ya ka ọ dị possible, maka some of the money ndị mmadụ na-adachi m Eze-Ana na ego ọjị nke a mmanụ kwa etu a ụfụ ndị mmadụ. Yes, last Sunday ọnkwa ndị bịa ebekwa anụ na nke nwanne ọ dị ya ka esegburu na dị ya ka ebewa akwa. Say no problem, I gave him the money. So some of all these things are saraka. So na-achụ aja na-eme saraka, ọ dị nnukwute mkpa. Ọ ihe niile aka kwesịrị ịma. Then ihe ọzọ m chọrọ ịkwụ gbasara ya wụ laws of sowing and reaping. It's natural law that whatever you sow must come back to you, being the originator. No matter whatever you have done in the past, you can still remedy the past. Sene gbasakwa aka. I don't know, adịm eji aja mma achụrụ, especially ndị obi ha dị ọcha, ndị ga-eji obi ọma sị ya gazie. Ọ bụrụ onwe onye yi enye emeela ọgụ mana ọ gaghị ama atụ ya n'anya, ọ ma eji ezigbo obi wee sị ya gazie. I avoid such people. Mana maka ndị anwa ihe na-atụ n'anya, ndị ga ogoro na inyere ihe ụtọ 5,000
ma ọ na ọ bịara manyere rice sie nye ya n'ọta nye ya mmanya ọṅụṅụ ma ọ bụ tụnye ya alụ o mee ya appreciate. Ọ ha bụ ndị ga-ekwu kwuchasị ya gazi ya. So nwanne na-achụ aja. O nwere ihe nji wee like my grandmother when he was alive. I wish she's still alive now today, but she no more. Though she did not die so young. Yes, she passed on at 80-something years. Although I would have loved to still have her around. Maka na somebody mma. Ogwo na mbia si mma. I would normally call her Manuku. Yeah, 500 naira. I was saying, jidebenu nsi mba mana nke a wee go na m ji enough. Ụwa ngere ụwa ọfọ. Ọ ya na-agụ ọfọ na-ekpe ekpe na-asị Chukwu oke gọziere m nwa m. Etago ọ ya na-agụ ọfọ. Etago ọ mmadụ na-abụ emeri ọgọ ọgọwa ọfọ. Na-agụ ọfọ na-asị na ebe ga-asịpụta can never be dry. Etu a ka ọ dị. Onye agbụrụ ọba na mmadụ nwere mentor. Somebody ga-abụ wụta ọjị tupu ọ bụla ọsị. Ezumezu mmụọ niile na-emeri ihe na ndị na-emeri ihe. Ezumezu mmụọ niile sie na ndị ọ na-eso. Ndị ọ na-awara ọjị, ndị ọ na-atụrụ nzu, ndị ọ na-atụrụ edo, ndị ọ na-atụrụ nkwụ ọkụ. N'ike niile nọ n'elu ike dị n'ala. Unu je gọziere onye dị etu a. Ije nọ nkịtị nkịtị. Ọ na-adị ile. Onwe ndị ezi enyi m bụ na n'ụtụtụ ọbụla mmejiri ihe gaa ọfọ n'isi ha ka ọ gaziere ha. Mmejiri ihe gaa ọfọ n'isi ha ka gaziere ha. Ndị mma ya dịrị ha. Ahụ ọtụtụ ndị mmadụ ise nnarụ mana ụmụ ndị bịazirinụ mewezie omedi anya agasị ha si eme. Ma ụfọdụ asị ngwasị warụ mmụọ ọjọọ, ụfọdụ asị ha mesi mee nka ma ọ si mee nka. Ha megidozie mburu afọ ha n'isi because of constant ịdị echukwanụ. Mana nwa ndị ya wee rụsịa n'ọrụ chịrị mma dịrị ha. You will not hear from them again. 3 months, 6 months, 8 months. Onwe go nkwa dị ka business wee shake obere. Awochi atakwa azụ sị ịrọtazikwara onye ya bụ. Ya bụ onye nwe ta na-erori ọrụ 8 months ago. Na mgbe anyị rụkwara na ọrụ na ihe dịkwa mma. Mana o mekọtasịrị ihe a na-akpọkazi obere ụkwụ n'ọnya ka ya ji wee bịakwa. Ihe eji ụdị mmadụ a wee cheke ndị ya. Ihe eji ụdị mmadụ a wee cheke ndị ga-abụ ụtụtụ ehihie abalị. Na-ezi kwa ọnwa a ga-eshi ori face. Onwegelu leto thing a na-eme ọ ga-asị oke ngwa this is my Windows might. Ma ọ bụ ndị na-esonye na monthly rituals. Ịma na n'ọbụ mgbe afọ ọbụla ị na-akpọ na mmụọ oge ọbụla ka mmụọ na-anọ. Emegide ezumezu mmụọ gị na ha so amadogo onye a na onye abụ onye nke anyị. Ghọtara ya? So ọ bụrụ ya. Learn how to sow and learn how to give. Learn how to appreciate mmụọ lụrụ ọrụ ma ọ bụ onye lụrụ ọrụ. Ọ bụrụ na ọrụsị alụghị ọrụ ifie gwa ya. Maka na onye afụrụ gwa okwe afụkwa ọzọ agwa ya. Ghọtara ya? Onye kene soni ekene ya. Ọ bụrụ na dibịa ọbụla na-alụ ọrụ rụcha alụ ọrụ ịfụwa changes. Echefukwana iwelu token si ya nna ya ukwu na ya na-afụkwa changes. Mana biko na-agodokwara m nọ na ọ bụrụgoro ego ọjị nye. Ọgwụ onye a ka ọ dịkwara iwerukwa ọjị jekwa ndị nyere eso si ya na onye na-eto arụkwara n'ọrụ
sikwa nnọọ na afọ ife a wee sị ka ebe kene ụnụ maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị nwụta ọzọ. Imechaa ya etu ahụ den echizi ezigbo etu a na-eme ịnọkwa ichukwa ya ụdị etu a your blessing will remain permanent and onye afọ ihu na-afọ ihu nwaanyị wee na-aja n'ọkpọrọ ụla ọ dịzi etu azụ wee marụ na-achịwa ọchị ihe o nwebe ihe emeruo ya ịfụnanya nwe na onwe ya na mmụnwe ike ọnọkọta etu ocheta maka gị nwe ike ọnọgide etu ocheta ya maka gị nwe ike ọ bụrụ nwe ọrụ ya alụ nwe ihe ọ ya emere gị omegharị gị. Ọ bụrụ iwu mgbe niile onye na-alụ ọrụ ka ọ ya agwa gị o nwere ụfọdụ ihe ya ọ dịrị gị etu a ọfụ ya o jiri aka ekwubi okwu ma ọ rụọ ọrụ ute ata agwa gị ghọtara ya mana ọgụ nwa ga-eshi ihu maka na onye tọilet na-aba na-ebu ụzọ ghọtara ya nke a bụ ihe ị kwesịrị ịma so kaba arụ na-esho face to onye ọbụla ọ bụ na-alụghị ọrụ. Ọ bụrụ na mmụọ ọrụ ihe o jide mkpa n'ihi a communicate onye a na ọrụ kwana gị a month 2 months 3 months maximum na-efu ego changes ị kwesịrị ịgwakwu ya nọ na nwekwara ihe dị iche mana ụfọdụ ndị mmadụ na-efiri n'ọha kwuo na-enwere ike isi awetakwa ego ọ bụrụ na ọma dị ka eze ana ọ gbasara m n'ọnwụ na inyere m jiri m oke maka na I'm happy doing the work na ndị bụ ibe wee bịawa n'oke so ihe ị ga-eme igwe onye anwa ihe iji agwa onye abụ ka onye a werekwa ọjị wee je kene ụmụ mmụọ mere ihe mana imeri thank you very much ị nwere ike imere onye ahụ ụfọdụ decide na ahịa abịakwa na onwe ike agwụ ya ka ọ wụkwa na o wetara another token wee sị thank you mana ihe ejikwa ya bụ ka o kene mmụọ menye ihe ka mmụọ a wee continue na-eme mana ọ bụrụ na mmụọ mere ihe enye thank you very much ihe ọ pụtara bụ na onye rụrụ ọrụ ahụ ama enwe ike iwere ọjị jee kene mmụọ rụrụ ọrụ a maka n'ihi na ị gwara ya na ọrụ a gara ghọtara ya dị afọ ọnọdụ ọdụ ka iji mmụọ ụgwọ to learn this one today. So learn how to sow. You nwekwara ike on your own you decide ya na each month ọbụla na ị ga na-ewepụta ihe dị etu a for sowing ma ọ kwara decide nkwa ndị na-decide oke na ya ga na-esi osiri ofu ụzọ n'ụzọ iri o dipendịrị magha na nke ọbụla ị ga-emewu n'obi nwekwa ndị wụ na nọọ ihe ọbụla ego ọ nabatara ha na ha amaghị aka ịgba were onye ha chọrọ ndị ha echichi ime ihe dị mkpa bụ obi gị and ihe mmụọ na-eche ka ọ bụrụ onye nyekarịchanụ n'obi onye a ji wee nye ghọtara ya. So learn how to sow and reap. Learn about the natural laws that governs the universe. Why you are here, condition you are under, because you have not done the needful. Chukwa chigi chukwa ezumezu mmụọ niile so gị nọ ịgbakwana nkịtị know that na o nwere ihe ọbụla ọjọọ ọbụla mmadụ mere n'ụwa enwere repercussion and na o nwere ihe ọma ọbụla imere enwere benefit. So having this one in mind ga-eme gị whenever you are doing things na-eme n'obi ọma keep doing good things and try as much as possible to align yourself with the forces of nature that's from your lineage, that's from your root. Maka ihe na-esi na nke onye akarịa mgbe ị chụkwara ụmụ mmụọ niile gị na ha so chụkwa agwụ gị agwụ ga na-achụtara gị ha na-ekwu ya mgbe niile. Ugochi tụọ na tempo ọ bụrụ na arụsị alụ mmadụ ọ dịghị ikpeazụ anyị na-alụ onye ahụ chụkwara onye ahụ agwụ hụrụ onye agwụ mara rụọ ọrụ ya okwu agwụ na agwụ na-achụta ego ka Chidimma wee bigodịba nwa ajụjụ nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụziri gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo sendịanụ meseji aga m enyere gị aka. WhatsApp ọnụ na meseji 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu n'Oraifite.
bụ afa m, aga m enyere gị aka. My phone number bụ 08057837672. mana ọ bụrụ na enwere na outside Nigeria, ịmagoro ihe etinye +234, ịghọtara ya, ihe afụkwu ya na my message. I answer my call directly. I don't have PA. I pay attention to my people. So mmazi aka m za ya call, mma ejikwa aka m respond to your WhatsApp messages. ọ bụrụ na send message ọ na masị m, mana m ji ọrụ m nwa ụlọ ya bụ na njide mmenwe ike ịza messages. Ya daalụ. Ekwubie m okwu n'isi ndị niile na-ege okwu a, ndị nọ na east, nọ na west, nọ na north, nọ na south, ma ndị nọ na Nigeria, ma ndị mba ofesi. Asị nka chi dị mmadụ bara ọnụ. Let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be favor, let there be miracles all over the world. M nwere ofu onye na mba ofesi now, ọnọdụ ga-adịrọ mma. But I have a prophecy for you. Today, something tremendous will happen to you, something miracle. Today will mark the new beginning in your life. Akwa ị na-ebe adịgo too much. And ọ masịgo ezumezu mmụọ ka ha gozie gị. Ọ bụrụ na ikwelu, onye meseji ya ga-adada n'isi ya, that young man will smile. Nature will smile for you today. Ekwubie m okwu n'isi ndị niile m na ha so, ndị enyi ya niile si na chi dị mma ga-adịrị ọnụ, na onye chụwara ọnụ ga-adarịrị. N'ihe ọma unu bụ n'obi ya ruo n'aka, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa.